ụkwụ na ịbụla wee jebe ajọ ije nya zuo ọdachi n'ezi onye na-esi na ife dị mma ekwesịrị ife dị mma dị na bịa nya vunarị ya onye si na ndụ anyị dị adịrọzi mma nya jee na baragrand ka o jee gbata ana onye na-esi na onwere ka anyị dị ndụ bụ ife ọma anyị gwụsị na onye abụghị anwụrụ nne m onye si na ife anyị na-emeje were isi etinye ka ọ bụ na owewe isi ụva rutela anyị n'aka nri rutela anyị n'aka ekpe ana m agọrọ gọvanọ ụtụtụ tata ife ọma bụbụ ife ọma gị ọ bụ na ọ dị na mmiri o yi esela elu ọ bụ na ọ dị na ana na o yi epuo mme ọ bụ na onye ile tụbụrụ ikuku ya ebutele gị ya igbu aka n'aka nri igbute ife ọma igbuo n'aka ekpe igbute ife ọma igbuo n'elu igbute ife ọma igbuo n'ala igbute ife ọma igbuo n'iru igbute ife ọma igbuo n'azụ igbute ife ọma ịgabụgo n'iru ife ọma ana m agọrọ gọvanọ tata kwuo na ụva ya akalị gị arụ ụva ego ya abịala gị ụva nwa ya abịala gị ụva ndụ ya abịala gị ụva ife akụ akụ na ife enwe enwe ya abịala gị